If you jam woman will love you, that is invested in you, God have mercy. She can take you no go even take bullets. You go knock down the person who won't fire you. Once a woman begins to cheat, she has checked out. Can't you find out makana osugokwa omegokwa ọzọ. Ịmana onwe ihe ọ ga-awụ na-eme otu anya na-asị o nwere ndị kwesịrị itinye ọnụ na ya bụ okwu ka na o nwere. Tupu okay ka m gwu na ife mee tupu mụ agụpụtaziere unu otu o si wee. So anyị ma na Frank EDOHO, who wants to be a millionaire, na nwunye Sandra EDOHO bụ ndị nọ n'iru akwụkwọ kemgbe. Ya bụ okwu family anyị echezo ọnwụ Alex ọsịsọ mana ịmago life goes on. Ndụ bụ maka ndị dị ya a ga na-ebi ya na-agakwa n'iru okwupụtakwa ekwu onye ọbụla wepụta okwu ya n'iru akwụkwọ na-ere ya kụziere ndị chọkwara iji amụta ife maka na vidiyo na-eme ogwe ndị ka ga-eme gịnị na-ama nkwete onwe ndị ama nkwete n'ife na-aga ma ife nchọrọ ikwu. YUL EDOCHIE apụtago si that na nwunye gị gbaa n'ilo gị hapịa. YUL EDOCHIE hapụrụ May EDOCHIE maka nwaanyị ọzọ. In fact, YUL EDOCHIE tupu ọtụba Judy EDOCHIE ime anyị ma na ọ nọ n'ime marriage wee na-eme mekiri niile ọ na-eme megide vow niile o tinyere na ya bụ alụmdi na nwunye onye nke tụkwasịrị obi na anya nwa na onwe bụ nwoke maka na asị na nwoke okwu ọnụ gị bụ ihe iji aba. Kedu ka nwoke ga-esi wee nọrọ n'ime alụmdi na nwunye wee na-agbakwa n'ilo na-echezi ka nke nwaanyị ọnụ ya ka ọ kụọlụ gị aka ma ka onye gị kwe gị n'aka ka ọ sị gị na ị na-eme ọfụma. Ọ bụrụ na ya bụ ife adịghị ewute ụmụ nwoke, kedu ife mere o ji abụ nwaanyị mee fanya ọ na-ewute ha? Ọ bụrụ na ya bụ ife ịgba n'ilo dị mma, kedu ihe mere nji ezo wee na-eme ya? Onye ọbụla na-eje kukere waka, onye ọbụla na-eje na-amịgharị, eje n'ofu họteelụ nke eje na họteelụ nke a, eme otu a eme nta eme emu mana ha ncha bụ gịnị mmemme a na-amịgharị ka agwọ na-ezogharị. Ọ bụ nọọ ife ziri ezi nọọ ife dị mma, kedu ihe mere nwaanyị ahụ gịnị ya na-akwụgharị ka obodo niile ha ka ihe mere ijiri bubata ya n'ime ụlọ gosi ya nwunye gị with your full chest na na-emekwa ife ọbụla na-eme. Okwu a bụ okwu gbasara otu YUL EDOCHIE si wee sị anyị na nwunye gị gbaa n'ilo na ime idiro igwe okwu ikwesịghị dị gị na ya ịbịa kwuo anything gị mee gịnị gị buru akpị ya bunarị ya be nne ya ka ngwọrọ unu ya bụ okwu. Okay, YUL EDOCHIE sị once you find out your wife is cheating on you, leave her immediately. Ọ pụtara na ịfụkwa na alụ na nwunye gị agbawago n'ilo gị hapụ ya. Unu ekwetezina na ya bụ nonsense maka marriage. Gị ejekwana tụpụla na ka gị na ya kpawa ihe ọbụla, gị ekwetekwana n'ihe ọbụla, ejekwana sef ijefu ya bụ nwoke naanị ya na-akwakọta na bụ iko. Gị hapụ ya gabala onwe gị ozugbo gị egbu n'oge gị move on. N'ịnwa anwa sị ka ị gbaghara ya n'ikwetego na gị nwa na onwe gị bụ nwoke abụrụ nwoke na irurozi ihe eji nwoke eme. Na ya bụ ife na-ebute danger na decision ahụ ite ka ị gbaghara nwunye gị ga-emecha bịachite azụ bịa threaten oge na ụmụ nwanyị na-emegide ụmụ nwoke na-enweghị obi, ụmụ nwoke bụ na ha dị weak ọyọ na-achịkọta. YUL EDOCHIE amarọkwa m ekike o nwere itinye ọnụ n'okwu, amarọ m ekike o nwere wee na-ekwunye bụ ife o kwuru, amarọ m na maka na May EDOCHIE wepụtara ịba na o nwere ụmụ nwoke double standard, ụmụ nwoke bụ na ha chere na ife ọbụla famekwanara na nwaanyị ga-anabata ya. May EDOCHIE gosiri ya nkali by omerodi engage up to today. How many years ago? 4 years ago Judy mụrụ ya nwa. May wee ticha okwu ticha aka wee hapụ ya na ya bụ alụmdi na nwunye. Ọ tụpụrụ ọnụ o nwere otinyere nkịtị kpọkpọ ka o mefa. Ya bụ YUL adị m sure by ife anụwo post because ana m sense a lot of anger, iwe dị ya n'obi wee tinye ihe otinye n'iru akwụkwọ. Omume a bụ omume nwoke na-eme. So nwaanyị mezie ya wee fụzie ya ọfụ maka na onye gwu ya na nwunye nwaanyị ọnụ for 20 years ga-eme ife a ọma nkwete. Agwakwuo ya na nwaanyị ọbụla
ga-akpanwe ụdị agwa eziokwu ọma nkwete onye ọbụla gwara ya ama nkwete. So obi ya na-agwazi ya sị ya n'ebe ọ bụ na May mere ụdị omume a na omume nwoke na-eme n'ife eji wee mara ụmụ nwoke na nwaanyị kwesị ọgbọ anyị n'ogwa na onwe gị bụ nwoke hafi ozugbo ekwuru okwu ejene ka gịnị akpa nkata ejene make me reconcile hafia kọlọ ọsọ ama m ife ilo maka ya bụ ife. Mana tata anụ nwunye Frank Edoho ewepụtago ọtụtụ vidio igosi ebe na Frank na-eme agụ ma ebe Frank na-eti ya ihe. Amara m ife ilo ndị azụzie n'ike ka anyị zuru fe ike. Marriage end go how many years ago? 2 years later abịa na awa anyị isi. Mana nsogbu adịrọ ebe a ka m ga-abịa Naịjirịa ama m ife ilo maka ihe YUL Edochie ekwu. Mana ọ bụ na iche na YUL Edochie n'ife okwu bụ eziokwu tinye na comment section. Nga na ebe a na-asị unu daalụnụ. Mana ọ bụ na isoro ibe mụ n'ife anyị na-eme, subscribe to our channel and of course like ya comment ya wee zigakwalụ ndị ọyị ndị ọzọ ka ha nwee ike sonyere anyị n'ife anyị na-eme. Ndewo nke emesịa.